Hey, meseji a gụ ma akwa ọgba m anya mmiri ọgba m ọbara n'anya ka m fụ meseji a ka m gụpụtagodi ya. Kedu onye nwanne narụ n'iyi ife a? Kedu onye nwanne narụ n'iyi ife a? Hey, ọkwa 9 months mmadụ, ọkwa 9 months mmadụ ka m gụpụtakwa ya ka gị nwa bụ anụmanụ na-enene m ka were nke a na-amara ife. Gị nwa bụ ewu ọfịa na-enene ife onyonyo a kịta were nke a mụrụ akọ. Ọ sị gịnị? Ọ sị ọkwa nwaanyị be anyị. Ọ sị nne m o, hey, nne m na-anụkwa nke na-eme kịta. Nne biko nnekwe nke na-eme kịta na dis osino na dispute. Onwekwa ebe mma na ọsọ steeti nọ na ya ka m mara. Ndị ọzọ ana m egere anụ na ntị amara m ebe ọ dị. Nne nekwe nke na-eme kịta anụnwa na dispute. Osino dispute ọ dis gịnị? Gị nwa mazi ebe ọ na m esoro unu nọrọ ebe a. Ọ sị nọ biko biko nne. Hey, ụmụ nwanne anyị nwoke, ụmụ nwanne anyị nwoke anasịkwanụ n'iyi n'obodo a. Ị na-ekwe ife mere otu nwanne anyị nwoke, nekwe ife mere otu nwanne anyị nwoke nụrụ nwaanyị onye Uganda. Ụnụ nwaanyị onye Uganda faju ụmụ na-abụ. So nwoke anụnwa wee bata. Nwoke as I speak na nwoke a na-apụzi ala. A sị na nwoke anụnwa batalụ n'ụlọ wee kwudo nwunye onye Uganda ka nwoke ọzọ nọ n'ala ya n'ime ụlọ fa. Nwanne na-alịa na-apịa ọkụ n'enu bedi fa. Nwoke be anyị pụrụ ala. Nwoke be anyị wee pụọ ala. Nwoke be anyị wee pụọ ala as we speak now. As we speak now, na ọ na-apụzi ala na a na-achọzi people to send him home. A na-achọzi ka ndị mmadụ ya esi wee send ya back home. Na a na-achọzi ka esi wee send ya, na a na-emezi plan ata esi wee send ya back home na ọ pụgo ala. Hey! 9 months nwaanyị ibe m. 9 months nwaanyị ibe m pụrụ ala. Ọ sị na onye Uganda. Ndị Uganda nwa kiri Uganda nwa ma atabikworo unu ile na n'ofu akụkọ mgbasa na akara mgbasa ozi ma ọ bụrụ ọgwụ o lekwara unu mụnwa ya tabi ile. Si na onye Uganda ifuru ebe ndị obodo ife nwoke Igbo ebe fa na-ebi erisi aka. Ma nwaanyị Igbo makpu na be anyị. Ife nwaanyị Igbo makpukwu amakpu n'obodo a. A sị na ndị chuzi na ụmụ nwaanyị Igbo n'ebe a ka nkụ. Ndị ya nwa asị na ndị Deeper Life ama Jehova chọọchị si ka nkụ n'obodo a na ụmụ nwaanyị bịara onwe ha n'obodo a kakwa nkụ. Na ndị nne na nna mụrụ nwa n'obodo a, ndị nne na nna be anyị nwoke be anyị na nwaanyị be anyị mụsịrị ụmụazị n'obodo a tụchapụgoro abụọ ka nkụ. Kedu ife na-ebigharị aka si na Uganda ka iji enweta nwaanyị mụọ ụmụ na-abụ Uganda nwa ha bụkwa ashawo nwa. A sị na ụmụ itire nwoke na-alị ya n'enu bed fa. Nwaanyị nwoke be anyị wee yipụ efie pụọ ala. Na as it stands now, that is kịta ọ na-ekwu na nwoke anọzi na ọ na-ekopụzi ekopụ. Ndị obodo bụ ha nweta ebe partner ha na-eshiti na ebe na fanwa feje gbuo onwe fa. Onwe nke me na side anyị nwaka obodo kwudoro nwunye otu aka si wee mena bakwute nwunye n'ime ụlọ ebe nwoke ọzọ na-abata mebi o chezo ihe n'ụlọ bata by ọ na-anya taizi side anyị mebi o chepụrụ ihe ka ọ nachi ya je wetara atụ kwudo nwunye ebe nwunye na nwoke nọ n'elu bed na-apịa ọkụ. Nwoke chewere sniper nwụọrọ onwe. Musa sniper mesizie ka Chiebu chọrọ igbuzie na ọ chọrọ igbu onwe bewezie akwa chọwazie wee jewe ụlọ ọgwụ ka akwụsị the sniper akwụsị nwozi na ya mgbuli afọ etebisigo nwoke wee nwụrụ. Nke mekwekwa n'ilu m anya m na-abụ nwoke asị nwoke obodo kwa ka ifu ka isi fesi wee kpakọ ọnụ ndị unu na fa na-eme ka ife ma nwaanyị fa ma nwoke fofu ide ome okwudokwa ya nke nwa bekwa side nke anyị kwa si okwudokwa ya nwaanyị ebe ọ na-ayikwa nwaanyị ọzọ wee nọkwala ebe a wee welu egbe gbaa onwe. Ọ sị na nwunye na-echi itikwu owe gbagbuo onwe. So kedu ife na-emezi nwoke be anyị nwoke Igbo man pụrụ ala
n'ikwudo nwaanyị anụmanụ Uganda enwere ifo pasta abụọkwa nwaanyị Igbo anụmanụ Uganda ije were nwa dachia ya anabayarụ ka ikwudoro ebe nwoke ọzọ na-alị ya ịpụbala okwefu ala ọ pụrụ ofufu nwanne anyị nwoke apụrụ ala ahụ ya correct nwụzi onwe ya ọ gago ama ngwọtazikwa ya ọma ngwọtara ya because agwa m na ndị Igbo na-ebigheli aka na ụnụ anyị enwenata peace na ndụ unu ijekwa onye Uganda ka ọ mụọla iwu ka gị na ya n'ọdị na nwunye ngwanụ na ọdọna na bed nwoke ama na ịkọ yeribe ya asị ndị bụ na ọ da eme nwaanyị Igbo ọya emele nwaanyị Igbo ọya emele nwaanyị Igbo mee ya mee na nwaanyị Igbo ka ọ bụ o mesịkwa ọmụlọlụ ya anabayarụ ndị nke merụ gị mụrụ ya anabayarụ ka ihe atọrọ ret nonsense isi adọrọ ime ewu ọfịa